kwadobe izute Jizọs ka m jikere iji je n'eluigwe soro ụgbọ ndụ nke si n'ụwa n'ejije n'eluigwe ka ụwa ghara ịjụ m ole bi nọ echebe asị m ka m kwadobe izute Jizọs ka m jikere iji je n'eluigwe soro ụgbọ ndụ nke si n'ụwa n'ejije n'eluigwe ka ụwa ghara ịjụ m ole bi nọ echebe ọ bụ abụ ole bi nọ echebe onye ozi ole bi nọ agaba soro ụgbọ ndụ nke si n'ụwa n'ejije n'eluigwe ụwa ghara ịjụ m ole bi nọ echebe asị m ka m kwadobe izute Jizọs asị m ka m jikere iji je n'eluigwe soro ụgbọ ndụ nke si n'ụwa n'ejije n'eluigwe ụwa ghara ịjụ m ole bi nọ echebe Jizọs onye mere gị bụ Jizọs onye obiọma ya gị bụ adịtụrụ n'elobe wee gbapụta m na njọ ewezuga gị onye ọma mere onwe ihe pụrụ ime ihe akanyasị nkwadobe Jizọs na njikere ijije n'eluigwe soro ụgbọ ndụ nke si n'ụwa n'ejije n'eluigwe ụwa ghara ịjụ m ole bi nọ echebe Jizọs onye mbụ n'obi Jizọs onye nwe m ekwela chọọ m na be gị n'ikpeazụ ghara ịhụ m ka ụwa ghara ịjụ m ole bi nọ echebe ihe aka ndị asị nkwadobe izute Jizọs ka njikere iji je n'eluigwe soro ụgbọ ndụ nke si n'ụwa n'ejije n'eluigwe ka ụwa ghara ịjụ m ole bi nọ echebe ka njikere ka m kwadobe izute Jizọs mee ka njikere iji je